nọ na Ubuluku obodo a na-akpọ Ubulu Ezemu. Nọ na kịta na a na-akpọzi ya Ubulu Eze. Ọ dị na Niocha South Local Government Area na Delta State na Nigeria, obodo anyị bụ Nigeria. Bee ka m nọ jee akwụkwọ gụsịa na St. Anthony's College. Ndị mmadụ na-akpọ Mmalụ Ubuluku wa Mmalụ Ubuluku obodo mmalụ ọ bụ na nwe iyi be na Ubuluku. Nwezikwa bụ anọ Apịakụ na Ubuluku be. Ọ na-akpọ Oil Palm Company ọ dị na Ubuluku. Then ndị mmadụ na-akpazụkwa akwachi na akwa ọcha, akwa olulu anyị na-eyi anyị ji eme ife ọdịnala. Ikpeazụ ụfọdụ na-akpọ akwa ọcha mana amaghị na ndị obodo Mkpiseluku na-akpọ akwa olulu. Afa mbụ Anthony Nketa Nwakogo, onye wa na-akpọ nwa ezi mmadụ. M nọ n'Ubuluku kịta na ezinụlọ Emodi. O nwere mụ na ga-atarị tata onye ọ bụ na ife ịkpa akwa olulu ka ọ mụ n'aka nne ya, ka nne ji zụwa o wee jee akwụkwọ, jee college education, jezukwa mahadum nke a na-akpọ university, banwe bachelor in education in accounting. Mana ọ nọ n'ụlọ ife ọ na-alụ bụ ya bụ ịkpa akwa olulu. Anyị ga-afụ tata ka wa si akpa ya bụ akwa olulu si na mbido wee lue na njedebe. Onye mụ na nọ kịta bụ Mercy Nwakego Emodi. Ada anyị ka nke eri ikwe ekene unu. Oke, mụ na onwe m na-eri ojogu. Ị ga n'ikene maka ọ dị ka mgbe ọgbọ. Oke, oke, afa ndeo. Ọ bụkwa nzele na idumu si wee bụ onwe ya bụ nzele. Chukwu ga-agọzi isi nne. Nọọsọ isi nne bụ ife ya eme. Ofu onye agwazi ofu oyi m ngwa maka ya asị m bịa na m bịa n'Ubuluku na m bịa kwudoyi n'iji akwụkwọ na ị ga-elu ike kọwarị nkwa ha si ememe ya bife. Akwa ndị be anyị bụ ndị Ubulu anyị akpọ akwa ọcha ife na ọdị ọcha na-enwu white, so ya akpọ akwa ọcha. Ka anyị si ebido anyị gosi olulu ya njifu kịta, anyị gosi ya n'afịa abịa nke izizi ka anyị si kpama nke izizi bụ nke wakpo ogbo ka ya akpọ nke bụ ogbo. So ya ka njọ ka mgbatọ ibe atọ bụ nke mkpọjọ ka mgbatazi olulu ka anyị si ebido nke izizi. So the olulu nkunu bụ ya bụ nke a. Ka memezi ka o si ga-akwụzi akwa ọcha. Ndị oyibo akpọ cotton yarn. Okay, Cotton yarn. Cotton yarn. Yes, yarn. Anyị bụ ndị Ubulu akpọ olulu. Ya ka ya akpọsi ya n'elu anyị acha. Olulu. Ya agbataga m nke. So mgbataza nke a ga-esi memegide ofu ememesịa mma. Isi na akịka akpọ nke ogbo nke iji ememe nke ji bụ ọkpa. Ọkpa. Ememesịa nke maka esi mmezi ofu agbatọsịa mma. Agbatọsịzịa nke ọjị. Ya bụ nke ya agbatọ. Nke a ka m agbatọ, ọ dịzi ofu mgbatọsịzịa aba nsụa. Sụsị aba ntie starch. Nna asị nnọọ anyị nọ na nnọkọ nke abụọ ka wa si ememe ya bụ akwa olulu. Ọgọsịga anyị bụ ada anyị abụ onye na-akpa ya bụ akwa ife iziwa na-ebuzo ememe. Ọ sị na nke abụọ ka anyị nọwọ nke abụọ bụ asụsịgama agbatọsịgama sụa tie starch. So anwụ ga-akọzi ya osizi ike ọfụma. Osizi ike ọfụma ewedizie metezie na ebe anyị si ga-akpamezi ya bụ akwa. So nke a bụ nke kpọ na-abụ anyị ememe ka jee hụzi aba isi ekwomezie kwezi anyị kpamezie. Akwa anyị amakazi mma ọ. Daalụ nọ. Anyị nọ n'usoro nke atọ ka wa si akpa akwa olulu. O nwere nne anyị nọchime anyị n'ebe. Nne onye mụ na-awụ ekwu mbụ bụ Mercy. Afa na-enye bụ Mrs. Comfort Chukwudumebi Emodi. Na-enye Ojoguma. Na-erikwa Ojogu. Daalụ ma. Anyị chakpụ ya bụ ụzọ. So Mercy ga-akọwaziri anyị ka ụzọ nke atọ kwa si ememe ya bụ akwa olulu. So ka ị ga-ebu ụzọ kọwara anyị ife akpọsi ife ncha iji arụ ya bụ ọrụ.
Okay, dịka ka o si bụ abịacha nke atọ bụ nke ọkpọ nsụ. Ị ga-ebuzo nke a bụ nsụ. Ị ga-ebuzo butegide. Si butezide ya nke a bụ mkpọkọ. Yes, mkpọkọ. Hapụgo ụdọ anyị ji kedosi ya. Ma ndị nọ bụ fọm ọsị bụ nke. So iti ya n'elu iti ya n'ala. Eji ga-ejido. Then nke bụ mbube. Yes. Mbube. Ya ka anyị ji nwaja ka anyị ji okosi ya. N'ebe osisi ndị a, ebe buti olulu ịchacha gị starch ya na mbụ, ebe agwụchi ete n'ime ụlọ. Ebe mmezi ofu. Ya esi mmemme afọ nke. Ebe mmemme ofu. Ka isi mmemme ofu na the first one. Ọ ka esi mmemme ebe agwụchi eze nke. Nke a bụ ya. Ya bụ nke ọ mmemme ị ga-akpọkọ mwa together about in na. Yes, bushege nwa. Edube inu na ọdụ 1 2 3 4 5. Odube na ngwa bụ ọsho we ji mee. So kwụsị abanti mezie mbube. Mbube na o melisha abụ nke na akwa ya bibiga ewu. So ị ga-akpachala anya ife na-aga bibie. Tege m ofu. Ka ntezi ọzọ. Comendo akwa mmụọ. Then ifeni kwa ute bụ nke. Nke na ị ma akwa jido ọ ya lay adjust together. So to maintain the size, ịchọ ya bụ nke. So ife a ga-determine the size akwa ka ọ ga-asha. So it is a detail stand ya. Comendo akwa. Desire nke na-akpa mezia ndị akwa. So, ekwesịghị ama akwa kịta. Nọ ka m ga-eme n'ofu ekwesị amụacha. Ofu nọ ka m ga-esi mesi ama nkwụsị ya. So, ofu ka m ga-ememe ife niile edibe abanyesi ya. Ofu. Mmesizi ya like this. Meme ka ọzọ ka mfụ. Meme ka atọ ka mfụ ka. Ị na-ya afọ mmeme nke. Mmemme ka o siri ike. Ofu n'ishu, ete m nke n'ishu. Mgbochizi dị next one, ete m ya n'azụ. Ọzọ agacha n'ishu. Ọzọkwa osi n'azụ. In between the two mbube ka ọ banyezi. Ọ ga-eme ofu. Then mmesizi ya o si dị nke abịa tụsazi ya. To Sarah with space. Yes, space. Because other like this, you know, where I'm gonna put more and put space. There. Then if it's a question, I toss her. I doesn't need the other one. Calculate the fourth stage. What I see them? Because I toss her. So you may say, you say, it was going to Sarah. Yes, okay. I toss her. Okay. So I'm going to go up to Sarah. Okwukwo bụ nke bụ anyị kwụsịga nke tụsa. Okay, atụsaga nke. Atụsaga nke. Ya which spaces ya ni? Yes, ya bụ nke ya afụfụ nke. So tụsasịzi ya, the next thing ị ga-eme bụ yi afịa. Ichezi yi afịa. Nke bụ apịrịpa. Without apịrịpa, ịma nwee ike kwa akwa because ya bụ everything n'ime akwa. So ewecha apịrịpa, itinye apịrịpa. Itinyezi apịrịpa ya. Okwu ewechezi afịa. Nke bụ afịa ndị okwu already. Nọ ka afịa nwụsị adị. Nọ ka afịa si adị. Osisi afịa. Then the olulu ntị n'ime nke bụ olulu afịa. So this is like this. Ya bụ fe ga-ejidezi akwa. Mmesizi nke a bụ mgbele. Nke a bụ n'ime mgbele. Ọ bụrụ ịchọ na itinye ife, ya use ofu sisi ofu epigeti. Ọ bụrụ ịchọ itinye ife, ịba pikie from nke nini, shamezia.
ofu n'ishu yeti abụọ n'azụ ya bụ nke eji ede afa n'etife ofu n'ishu ya bụli ma bike gosi anyị ka si akpa kene kita ama akpa ya gosi na gosi adị nshasizi aba mbidozie ya bifo ndị na akpamezi a ga-agbati olulu n'ọkpa gbatizi olulu n'ọkpa ya bụ kene ma agbatinyebe gosi agbati ya gbati olulu n'ọkpa ọkpa bụ okwu ọkpa bụ nke ọkpa bụ osisi ndị oyibo ọkpọ ya bụ shọtụ ọ bụrụ na ọ bụ meshin nke a bụ shọtụ ọnụ ọ bụ ndị oyibo nke na-ekwe akpọ shọtụ ya bụ ekwesịtị olulu nwa ọnụkwụ mana agbatezi so bego isi wele tezi n'ọkpa ị ga-eji kpazi akwanye ọkpachasịla ọgbatasiza ya bụ nke ndị nnukwu agbatighị n'ọkpa bụ nke so nke ahụ na-emekịta ịgbachi n'ọkpa ya bụ mmeghe so emesi chọza ka ịkpazi ya a ebido akpa nke bụ akpọ ọkpa ya ka n'azụ bụ nke mana ife dị afịa akwa shi nne nke bụ ọkpa ya ka n'azụ nke na-ebute na etemedo m ife na nke na ọrịa dị so eteghe m ka anyị sizi afịa akpamaga m akwọrọ so ya ka ya akpa kita kita abuga ewetu ya nke achọrọ m iti ife kita ni ewetu ya nke ndị ga-etife ama m ike ji nke ni tie ife so ka ntị ife m ete kita anụ bụ aka ngwe ose na ugwu azụ so color iche ka you use onye nwoke na-esi n'igwe na tere colors ya bụ design red and turquoise blue ya bụ design okay Besiga mi fe ka mi digidezi Wise mpopu kita manke mpopu yabo okay the whole today na okay so ya kan tizi kita different ada bu waste nke ndi te fondo popu mbu o deve me kan continue ko e je me video pause so you get wakeme no wa elu anenu yes you got the role o de ga di meme na eje nenu kana ba oje nenu ewetu eme okay sikwa azu the lolukwa na ebe nufu ya bụ no nulu ama wo ko sama dishu ma ka inde si ne megide am foka dan de papala okay padanya asizia how long can it take ikpa ni from and we pass ntencha also you dey je ofupuro boss we pass okay no fit okay yes so you make me feel no one no makeme when you can take go 2 weeks ya be take 3 weeks high sugar talk of izuka na be also ko yo se meme fu ozugbo ko yo se dey fast okay so okay about the third stage now fourth stage okay fourth stage e passes ya ba di kan no yes apasiza wancha ye dopozia okay ye woposha ibeze yeyewe ya abo ememisie onye ememezisia fikisi nke sedi okay ndị ememe ndị boundary lakwa no amara ememisi nke nyo mana panzi
so okay yezi ande mmadụ wa kpazizie wa kwa bisi ememezisi we hazi olulu we kpati mba wa ma gba olulu kpati ibepu a okay nke mbepu tero mo kwa ka ngosi okay so gosi ade ọmọ na obi kemi se na ma kwa mo ko fu gosi ade bo bisi hapo ma nke wa bepu nke so ibesi na kwa mo ma se ade okay iko kwa no la se ade so icheza ka ekwazi okay wa kpazi nke okay so iwe dize oloro la ki geje kpazi okay so na kia abuganu kia the first stage abuganu ya kwa digere this one okay imewesi nke ile the first stage abugazia enyezia mwenye ga kpazi nke abugazia ke kwa kwa isi ene ya bi memisi okay odizari ka nke okay dawo shi memesi za ejela kwa okay kai mo bona nka maye ewo ofura pa o ege memenu meme ko yete gba me kwa ba mezia onizie yu nke bo fu ibe nu ofu ibe dawo shi nne mesi nwa ka ego mode maka inwe ezigbo akwa nwa ka ego child is much what more than money okay ka anyị mezie ka anyị jezie ka akụzia ife ikpeazụ anyị ga n'imezi ka wa si maintain isi akwa anyị afụsịkwa ka wa si maintain isi ka wa si emezi akwa wee na-adị mma ka wa si asụwa dome ya n'ọnọdụ ọ ga-eju na mmadụ bịa kwụbọchị ọzọ ga-eru ike wee yikwa ya bụ akwa daalụsi nne anyị nọkwa na ọnọdụ ịmali ife gbasịrị akwa ọcha afa mbụ Anthony Nketa Nwakogo onye wa na-akpọ nwa ezi mmadụ mụ na nne bụ Mrs. Comfort Chukwudumebi Emode nọkwa be anyị ya na nwa bụ Mercy nwa ka ego Emode wa nọ n'ime ya bụ ịkpa akwa olulu ụfọdụ akpọkwa akwa ọcha na ubuleze nọ na ubuleze Mokwete kpọ mana ndị mmadụ na-akpọzi ya ubuleze mfụfụ na akwa na-enye mfụ akwa ikomesi na be akwa anyị na-ewekọme gwaka m ife gbasịrị ya bụ akwa bụ akwa ịkpasị maọbụ ka mmalite mee iji kpọkọ mfụfụ na nwachi nnebe anyị ọ bụ nke ịkpalị ndị mmadụ daalụ ma onye ọnya asị na jesi ya ọchịla ye dry cleaner ewere igwe washing machine sụwa so ọ last never akpọ obibie ọ bịa sị na ọ ma na ife ọ ga-eme nwa m abasịa mba n'aka akwa eji asụcha akwa ọcha n'ịbịa were mmiri dị ọcha tie na felebe akpola akwa na itie sụcha ọfụma wee aka kwọchasịa bee weri ọdịsị ya kwọcha ịsụzi aka ome na anwụ dịka ekesi nwa nke ọ dị mma wee jesizi ekpochechi wee asụkwanụ ngwe ya ka ome dịka ka o si dị nke nire na ọdị ọnwụ wee kpochekwa nya akwụkwọ ekpoche asụanụ ngwe ya taa ọkọzi ata atakwa anyasị abịakwa wee bulukwe chịpụ jekwe wee jesikwa ekpochechikwa wee ya bụ na ịkpali ndị otu ya otu waji eje onwe ofe waji eje ememe dịka ite egwu watesi okpugharị ya iduwe sụwa kika iji asụ ọ bụ n'ụdị ncha ọ bụ powder ma ọ bụ ncha kiso ncha powder okay dịka ife dịka ụmụ clean okay ya ka iji asụ okay ọ dị mma ị agba starch na ọ bụ na ịsụsị ya mba ọ dị ma tiekwa starch mana o si ike dịka na-ewe starch dịka ka anyị si ebido akwa wee si gbata olulu ịsụzi ya ịsụchasịa ya ba ihe starch kolu ya na anwụ ọbịa sie ike ya ba kwue ịkpazi ya dịka ka o si ekpo akwa na ime ụlọ o sie ike elu ka o si sụọ ọbịa na-aba o sizie ike ịsụ akụme na ọka ọ ga-esi dị mana ọ bụ na amasị na-ewe ike ọ dị ya bụ yokpa ka ife na-edesi anya bụ design ndị oyibo na-akpọ design yokpa memesi okay daalụ Chineke na-enye anyị ga-ada naanị ka anyị taa nwantịntị kpaa nwantịntị nkata biko bịa ka anyị ga-ada na ka anyị kpaa nwantịntị nkata nchọ ịmara ife dị iche na akwa nke ini na nke maka ịbịa n'iselukwu n'afịa afọ iselukwu wa na-ele akwa olulu mana wasi gbera na-eweghe mana nke anyị na-abịa fune na ubulukwu kibife dị iche na nke wasi igbera na-eweghe ya na nke ụnụ na-akpa be anyị biko ka ịgbaka anyị ife dị iche
na alụsọ restoni ife dị iche dị ime bụ nke a bụ 100% cotton ndị Igbo akpa 100% cotton ozugbo bụ nke ya bụ nke anyị ji ego n'Ọnịcha nke a bụ nke ndị Ibera olulu ya bụ polyester machine thread ordinary machine thread nke ndị Ibera ya bụ nke ọ machine kwa ji akwa ya yes ọ dị ka machine bụ nke wee then nke ndị Ifenenwa ji kpa nke ndị Ibera nwa ka ji kpa nke mụ kpa nke ji Ifenebe anyị ji kpa olu ya bụ nke ọnụ nso ndomeni mụ ya ka nji kpa nke nini so nke bụ polyester ka ji kpa polyester ka nji kpa nke ọ bụ na ị na-afụ ka o mefu yọkọ ọ ma hụ ike siri ike nke starch ya sisi ike ya bụ ife dị iche dị anya dibịaga na nke a ịkpaza design ya bụ style ọ bụla ịchụ iche ni dịka nke a ife dịzikwa iche na nke akwa ọcha bụ nke njefu kịta ife a nke ọkpọ nnụnụ mmiri ka o si seti ya Namabade ife si na chi. Ya bụ na-ede ife n'ime. Ịchụ ịda afọ afọ na ịchọkwa ede n'ime edete n'ime. Ya bụ wee wesị kpagharị m ofu wee de weze mmadụ ga-akwa. Ede weze mmadụ ọgọsị. Ife dị iche dị skọla akwa bụ na ị na-asụ a mma na-apụcha. Ị na-asụ a nwụcha ọ na-ama mma. So ya bụ ife dị ime. Nke ni enwe nwụcha dị n'ụta ka m kwuru akwa ka na-emeje. Welu aka so. Ya bụ n'ọkụ isi dị na mkpụrụ ego ka isi dị na mkpụrụ oko. Nke a karịga 20 years na-emeje akwa. Ndo makwa ma ọ dị ka ife kwata ya bụ akwa bai anyị ga-ada nakwa na akpakwa ya bụ nkata anyị ahụ na akpakwa ya bụ nkata mana tupu anyị ga-ebidokwa akpama ya bụ nkata anyị ga-enwe nwantịntị ezumike ka anyị zuo ike nwantịrị anyị ebidokwa akpama ya bụ nkata daalụ chi nne anyị Ojiogu ma Ojiogu ada anyị afọ ahụ daalụ anya gbaa mụkwa ife ndị mụwani ọ napụ na asụ onye ejesi akwụkwọ maka inwe ọlụ kịta ọfụfụ ụfọdụ ọlụ adịna ịkpama ya bụ ife kwa ya bụ ife nye ya ego kịta kọda onwefe ọzọ ya alụ ị ga-etesa ya lụ ọlụ Igbo enwere m certificate na education accounting education bed ọ ma na ọlụ adịna akpamkpamezie kama ji ga-adọ nọzi na nkịtị nchọzi asị nne m nye m nke kọpachi m onye ga na-arị ego ka a sị kpamezie akwọchadụ so ya ka m nọfụ n'ime nke ibe ego njikwa jekwa ma digrii akwọcha ka esi nwụchugogo nji mee digrii ya bụ nwezikwa digrii ji ụlọ akwụkwọ Chinedu University enwe m digrii ya bụ nke ndị ebe na-akpọ mahadum eme akwọcha ka esi kpachago njije mmemme so asụkwana m nọ na New Week ọ na oge nji kpa onyegene m aka mana lụọ dị na ka o jibo na-anọ n'ime na alụ akịta mfụkwa ọlụ oyibo achapụkwa ma akwọcha lụkwa ọlụ ọdabakwa abịakwa kparịkwa akwa ife menanị baịdụ anyị ma na-apụzie nji akwa mana ya bụ akwa dịka ego na kilo na nchenwe complete ka o zuo oke dịka ọ na-agalachi na ọ bụ ife m ga-elu ike ego ibu na ọ bụ ife m ga-elu ike ego kwe mana m ga-elu ike ego ị ga-ego maka na ọ bụrụ ife ị ga-ego tata echi ọnaghị n'iwu igu afụ tata nwa ị ga-ekwudo ya bụ akwọcha ọ dịkwa oge akpọ ife ọbụla nchọ na ọka ịkparị ife ọbụla ịchọkwa edetie ife ọbụla ịchọkwa ese m ga-etie nwacha n'ime akwa ọ na-enwekwa mama akụziga ya n'onwe nwekwa ndị ya na-ekụzi ya bụ ịkpa ya bụ akwa onwe ndị chọ bịanị anyị akụzie mana ndị mara dị onwezi interest ndidi kwa ọmụcha maka ọ dịkwa n'izi o bido naanị n'usi ụzọ ụtụtụ lụọ anyasị ukwu atụla ya obi atụla iji wekwa eziokwu ọlụ akwa dị n'izi mana mara afọ n'ife ọ ga-eme anyị ji dana n'ime ya bụ akwa ndị mazikwa na ofu ife bụ na ụfọdụ ndị mmadụ wachọkwa nwa ego tata wachọ ndị dananị mụọ ọlụ gadenyewe ya bụ ego na-enye daalụ Chinne daalụ nọ Chukwu gọzie unu biko jidekwa ego n'iji na-abịa Chukwu ka ọlụ ụnụ a na-aga n'isi na ndị mmadụ na-abịakwa be ọ bụ na so na obodo enye bụ Anịọcha South Anịọcha North the whole of Delta na ndị obodo dị iche na Nigeria ka ndị obodo oyibo abịakwa na-ego ya bụ akwa ọcha akwa olulu maka mfụ na nke dị iche karịa nke webu ekwela anyị n'Ibera nke dị iche nke si ike gba nwekwa dị nọ ndị ebe ọ nwekwa mbupụ ụnyaafọ onye ọjọkọ marriage nwa n'obodo oyibo nwa jeka agba akwụkwọ n'obodo oyibo sị na ọchọ ọkwa ọdịnala akpa Abuja niwe daalụ Chinne na-ekene Chukwu gọzie unu ka ọ na-edezi anụ oge efe edezikwa ụbọchị ọzọ apụha m ka anyị nọ n'Adaria. This is Nkete Nwakogo, also known as Sumwezi Madu, reporting the process of making
producing akwa olulu, which some people call akwa ọcha, in Enuani, Delta State. I came here to see members of family of Emode in Akwokwata in Oguluku. This is what they have been doing from time immemorial. And the quality of akwa olulu that we see here is different from the one in any other part of Nigeria. I thank them for sustaining our culture. For this quality akwa olulu, I pray God to bless them today and always in Jesus' mighty name.